UGWUMBA. Ọ bụrụ na a na-ekwu okwu iche na onye a na-ekwu adịghị anụ kwụchiwe ike na enwere ike ọ bụrụ na ọ ka na-eche ihe ya na ụbọchị ga-aga. Ihe njikwulite bụ na abalị ndị gara aga ka eru na Anambra steeti egosi anyị oyoyo ndị ụkọchukwu a sị na ha bụ ndị fake prophet, ya bụ ndị nke adịgboroja, ndị nke na-eme atụrụma jiri afa Chineke na-anapụ ndị mmadụ ego dịka e kwuru. O wee bụrụ na ya makwa ụfọdụ ime ya ama ha mgbe aka wụrụ ha, mana ha nụziri bụ gbam na ha bata n'ụlọ ikpe dị n'Ọka, aka na-abụ wee wee ofu aka ha wee banye n'ihe gbasara aka Soludo, maka na ịdabanye n'aka Soludo n'ọnụ fake prophet maọbụ fake dibia mana na ndị agịga anụta aka. Ọ bụ eziokwu na asị na ikpe ha ga-ebido n'ọnwa mana ha ga-echigoro rọdụ n'imi ruo mgbe a ga-eme ihe na mana e nwere ihe ọtụtụ ihe anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị taata. Ịma na anyị na-ewepụta okwu na nkịtị, e nwere ọtụtụ ihe anyị chọrọ itinye ọnụ maka nwe onye anyị kwado. Ihe anyị nọ n'ime ya bụ ka eme ya etu ọ ga-esi dị mma, dịrị anyị Igbo mma, dịrị anyị niile mma. Aha mba Mike Onovo, mụ na onye otu m bụ Epetike ndị Igbo nọ ebe a n'ụbọchị taata. Epetike nnọọ odogwu na abụ anyị abịakwa ọzọ. Ịfụrụ ndị ụkọchukwu ndị akpụrụ, ịma na mgbe a na-ekwu okwu, mgbe a na-akpụ ndị dibịa ka ndị mmadụ na-asị ka eke eji hapụ ndị dibịa hapụ ndị ụka na-akpụ sọsọ ndị dibịa, kịta akpụwa na onye ọbụla akpụwa na ntakpụ imo. Kedu ihe ịfụrụ n'ime ndị Igbo ekene m unu? Nke bụ eziokwu bụ na ịma na enwere ụkọchukwu nwee ụkọ, ndị nke a bụ ndị ụkọ because na most of them bụ private business owners ji oke akpụ arụ, so na-eji egburu ha bụ a very big plus ka ọ bụ gọọmenti. Because nke bụ eziokwu bụ na ndị ụkọchukwu a, ndị ọfụ a, ndị prophets a dị more dangerous than ndị dibịa. Maka ndị mmadụ na-eji obi bịa na-ebu Baịbụl mee na dibịa before ejikwado ije dibịa ihe ebu ụzọ kwakọtacha nyoo mana ndị mmadụ na-afụ ịgbapụ zo na nke banye ụlọ akwụna. Ọ dị ka ijere akwụna hi nnọọ nwoke na-eje ha akwụna. So etu esi efe unu na akwụna ka esi efe na nke ndị dibịa kpata na iche ike ndị Sabat na ndị Sele na Cherubim ada agazi afịa kịta. Most of them na-echenji go yibezie suit because na ndị mmadụ adịghị ekwe ejezie na omega ka esi enefe anya. Ana m ekwu ndị ahụ ọ bụzie ndị dibịa ụmụ na-ekwe eje dibịa, that's why dibịa nọ n'ime ọfịa apụta were ọkara kwụsị wee zoro zokpuo. Mana ndị ụkọchukwu ka dị more dangerous because na nke dibịa onwe ha ya ekwu isi aka ije chee eche ịnata ya gwa mmadụ, mana ụkọchukwu jide gị anụ ebe ọ ka njọ ọbụla mgbụsọ ụkọchukwu nweta nwunye gị maka ọ na-adị difficult inweta nwoke maka ya fụ nwoke dara ndị anointing abịa ikpebere ya ka agaga gbugbu gaga nwoke ada n'ala unless na osoro ihe a na-eme. Mana nwaanyị ọ dị very simple, ụkọchukwu nweta nwunye gị ọ napụ ya ego gị, ọ napụ ihe niile ịkpachapụ ya ọtụ a na bed na 6x6 were mgbadike mee ihe niile. So na the time ha dị more dangerous than ndị dibịa maka ha dị accessible. Dịghị ụfụ gị na nwunye na ụkọchukwu ọsọ na ọbịa nara ekpere, mana ọsọ efunye na dibịa ọ yere ụmụ na ka ekpe ya. So Soludo rie ịtọ mba ọ Soludo eri oke na-eme aka ebe onye isi ndị doghachi ya bụ ịhapụ ọgaga kwue nwa bọyị n'aka ọmụ ihe na-arụ ọ makwa ọ bụ ọhụ ya na ọhụ na obi anọ ọrụrụ mgbe na ife oyiri na ọ dị ka ise ndịrị nwa be ka o jee kọbara event isoho wee jee nwa be gị wee jee wizuo initiative mekasị ụmụ kiriki eme ihe ndị onye nwegoro credit bụ onye nwa mana overall thanks bụ ngị nwa okwu overall ihe ndị na-ekwu bụ ka anyị hapụrụ Soludo nke enyegoro ya chọzi inye eme aka anyị nke ọzọ inye ebuọ ka ọ ghara ịbụ na ị na-akọ ọsụ nsogbu. Okay, eme aka biko nyekwa nwa atọpụta nyere gị edobere ọgọnụ. So continue ebe m kwụsịrị nsị na ndị ife omerụ nkịta bụ ekesi edozi obodo. Ụfọdụ ma ebe touch not my anointing. Who anointed them to start with? Maka most of ndị ụkọchukwu a na-ekwu bụ onye kagide ọ nọ under somebody obirivo na ego ahụ elutezie ma ọ bụ na nwere ọnụ eji anata ego o muvuo si na-enwe na Colin onye kpọrọ ya ụbọchị akpọrọ ka onye na-ebe ahụ ka onye answer the call o je bido chọọchị nke
ntụ na aghụghọ niile dị na ya maka most of ndị enwere reasons eji nwụdecha ha. Ụfọdụ bụ ha na-arrange miracles, ụfọdụ bụrụ prophecies lies juru everywhere. So na ha je kajazere ọnụ ha na court olu ọbụ na ọdị innocent aha ya n'ọbịa. Mana ihe amakwa that na Sunday na-abịa abịa Sunday nke echi mụ mgbe nwude fọ mana adị nsọ na Sunday nke echi nke ya bụ echi niile na ha chere nke na Titan offering na ihe na-ata bụ maybe ụla ndị nga ma ọ bụ anwụ dị n'ime ya. Bụhụrụ nke ahụ ga-abụ nsogbu ihe ha ga na-ekwugide egbo eto ha ga na-esi pụta bụgide ekwubeghị okwu Titan na amaghị na ya bụ ụzọ emechiela. Mana enwere ihe chọrọ ịjụ maka ịga na ministry ka e were dị ka Anambra ka were n'Ọnịcha ministry dị n'Ọnịcha ruru 1,000 dịka different ministries ma ndị chọọchị ma ndị nke ka nọ na qualifying series before ịbanye nke quarter final na ndị semi final before emepezie ya kpọzie ya chọọchị maka a na-ebidogoro na ekpere Wednesday before aga mee ihe na ụfọdụ n'ime ha ka ga-ebido ka nọ na Anglican ma ọ bụ Catholic na-eme ihe brother ma ọ bụ na-eme ihe ụkọchukwu na-achọ customers emechaa so now kedu the criteria eji ama na onye a bụ onye ụkọchukwu adịgboroja? Kedu ihe ọ na-abụ omenwe ndị na-ekiri anyị kịta ga-achọ ịma kedu ihe ọ na-abụ omenwe amara na onye a bụ ụkọchukwu na nke enwere eto si na-agwa n'ihe aka na ijụọ mụnwa bụ Chidi Chidera Epetike ndị Igbo the first sign na ụkọchukwu adịgboroja bụ miracle niile ọ na-eme sọsọ ndị na-agụta ụgwọ nsọ bụ ndị ma ha adres fa o nwekịta ike osiri na ome crusade na ome revival agwa onye isi gwa onye ngwọrọgwọ mana ha nchaghị n'onwe ha nke bi na within the environment of that church. Nke abịa na chọọchị chọọchị ọbụla dị na n'ụwa ndị na-eje ebu ndị nọ na the proximity adọrọ too far ndị nọ too nso ya bụ ajụasị nọ nke abịa n'isi ukwu fruit ọdamọdụ ebe ni Ejike street akpọ nọmba aka nwanne na-anya ọkada ma nke nwanne na-agba obodo oyibo ịma na o nwere adreesị nọtụ onye ọbịa kịta gwọ mmadụ 20 out of mmadụ 20 nwere ụgwọ nsọ onweghị nke ama adreesị nke abụọ ụkọchukwu ọbụla ya bụ abịa ha na ebe ọ na-enwekarị anọntị na nwunye mmadụ zee ya Epetike amam ihe ndị na ndị ụkọchukwu ji amam ihe ndị na mana biko ka m gwa unu nke m maka na atinyego m ya ụkwụ tinye isi tinye ọnụ n'imi anyị na-akụ egwu na early 90s na Lagos mbeta Lagos anyị ma akpọ ụmụ gịta mgbe ahụ ka anyị bidoro fụwa ndị ụkọchukwu na-agbọpụta eto a ọmadị ebe John 3:16 dị na Bible. Enwere nke anyị gara mgbe ahụ a na-akpọ ya Christ Salvation Divine Ministry ọ dị n'ebe Sele n'akụkụ Alaba ndị niile nọ na nso na Alaba ihe dịka 95, 96, 94 ga-ama nwoke Nnewi bido ụka ọ na-ekwu asị na ọ kpọlitere nwa dị afọ 6 nwụrụ anwụ na ọ kpọlitere ya n'ọnwụ ọ na-ekwu ndị mmadụ na boys Alaba onye ọbụla kpọrọ ehihie nwaanyị na-agade ma ndị a na-enenere onye ọ bụ nwunye ka ọ bụ nke emegide mana ofu ihe godo bụ mmaara bụ na nwoke a amaghị akwụkwọ nsọ na ihe ọ dipendị n'ime ya bụ ka anyị kpọọ egwu omee pawa ndị mmadụ ada enwere etu anyị sisi ọgwụ na ya da akụ maka na ọ na-eji ụgwọ laikere ego too much ọ na-eji anyị ụgwọ anyị nwa bụ ndị na-akụrụ igwo na-eji anyị ụgwọ kpata ọnụkọta mgbe aha chime na ada akụta a ga-ayọgide anyị biko kwugide prichigide anyị gakụọ nke tata kwụọ anyị nke gara aga jidekwa anyị nke tata meanwhile a na-atụ ego tụju ego ojuo nnukwute bezin nwoke a ọmaha Baịbụl rugwe na mbọsị ndị be ha o mere 1 year anniversary church ndị be ha bịa nke ọzọ nwere nọrọ n'akụkụ ịma ndị egwu anyị na-anọ n'akụkụ akpọkọta ndị ụmụnne reverend ụmụnne ụkọchukwu anyị ka ha nọ n'akụkụ ha na ndị kwa nọ n'ihu oche nke ọzọ nọ na-atọkwu nwanne ya kedu mgbe izu bidoro mee born again o ji wee ghọọ pastọ wee kwuozie like this ọ bụ ụmụnne ya o ya bụ na ụmụnne ya ama ha na o mego born again ma ya bụrụ nke ịbịa bụrụ ụkọchukwu mgbe entresi ọ bụrụ na ha na-aga ndị be ha niile bụ ndị ụka white na ọ pụtaziri nwere ebe ọ gara mmechata ihe na ọ maghị akwụkwọ nsọ ọ maghị ezi ozi ọma ya bụ na nke mbugodu bụ na ọ bụrụ na onye ịkwụ onye ọbụla na ị na-anọkọta afụ mbọsọ ọ siri chegharịa ọ bụkwa ụdị nke a na-eme n'ime ahịa ebe ha na-azọ offering money
ọgwụ onye ọbụla ndụ ya na-ezighị ezi n'anya wee pụta gosiwe gị n'akwụkwọ nsọ zeri eze. Ọzọ bụ na e nwere ụfọdụ ndị na-eme nke a na-eme nke a. Ụka nke Igbo ngara bụ na ọkwa ndị amụma abịazie ozi gwa gị osisi dị na be unu, gwa gị nke a dị na be unu, nke aka akọcharịghị ya ichee na ịfụ ihe. Ofu nwaanyị bịara ịchọ nwa, ọ bụrụ na ọ na-achọ nwa, ọ na-amụta nwa, mana ihe ọ na-amụ nwaanyị ọ chọọ ka ọ mụọ nwoke. Ịma na ụmụ nwaanyị na-atụ ishe ebe ọbụla. O wezighị ebe ahụ, ọ pụta ozicha ya ndị ozi niile o ziri wee gbanye ya mmiri mmanụ nsọ ụmụ olive oil. Nwaanyị techaa ya n'ahụ mecha mmadụ nke o nyere ọ ṅụrụ aṅụ wee pụtazie wee miti onye ziri ede. Chee na ụkọchukwu ya na-afụkwa ụzọ, mana e nwere ihe ya fụrụ gbarịagharị na bọtụlụ, nnukwute bọtụlụ a tinyere oil, anointing oil n'ime, na e nwere cross dị n'ime ya bụ bọtụlụ. Na cross ahụ ọdịnarịrị ya ma mbanwe ime bọtụlụ ahụ. Na ya na-eche kemgbe ahụ ka ya na-eche kedu etu bọtụlụ a cross asị wee baa n'ime bọtụlụ a, maka na ọnụ bọtụlụ pere mpe. Cross bezie n'ime ihe na ga-ebu ibu etu a. Ọ bụrụ na ị bụ onye na-agụ akwụkwọ nsọ, ọ bụrụ na ọsụsụ Sunday school ka ị ga-ama ihe dị iche n'egbe na egbe. E nwere ụmụ ihe ọ ga-abụ amewe etu a, o doghị anya na onye enweghị dị mgbe o ji bụrụ onye ozi Chineke chaa na-afụ ya ka ọ na-ajụ. Ana onye ọbụla agụụ na-achụ afọ ya, ihe ọbụla ọ sọrọ ọ ga-eme. Ụfọdụ bụ asị gị na ejikwe nke a jide nke ahụ. E nwere onye nke mmarụ ihe na ya ọmaya mgbe niile ka ọ na-ama posta na-ama stika. O bido ha na new branch asị gị na a ga-azụ 300 people nri tata. Nri anyị na-eri ma ebe ochi na a ga-azụ 300 people nri free food. Mgbe ụfọdụ apaki tie ya ihe na etu esi mee nri ahụ na ihe ọbụla dị n'ime ya o doghị anya ma ha ihe ma bụ na ị na-eri nri na agụụ. Ya bụ na imirikiti ndị a na-apụta kịta abịa sị gị fall down and die, fall down and die. Anyị maara ụkọchukwu na izizi ụka bụ ịbịa asị gị na-ekpere ndị iro gị ekpere, na ohu onye iro gị n'anya, mee nke a mee nke a mee nke a. Yes, anyị maara ndị iro nọ, mana akwụkwọ nsọ jiri gị hụ ha n'anya na-ekpere ha ekpere. Now ụka nke kịta bụzi gbuo ha egbuo, gbuo ha egbuo. Enwe onye kedu si ka ọ sị ka Ebuka Obi ọ sị monitor me you die. Manụ m onye na-amonitọ ma ndị keke o ma ndị ị na-afụkarị n'ihe na ndị keke, ndị kurukpe na ndị ọkada. Ebe ahụ ka ị na-afụkarị onye na-amonitọ onye keke, monitor me and die. A ga-asị na gịnị mere onye na-amonitọ onye keke, onye na-amonitọ onye ọkada. So na ndị a abịago kụrụ egwu tụnye ndị mmadụ n'ahụ ebe ya na-eme ka ihe na-agwa bụ ihe ụfọdụ ihe ị ga-eji mata ndị fake prophets. Ndị fake prophets. Ị bịazie ifugokwa ebe e nwere ụtara asịghị na-apịa onye a na-apịa n'ala. Ụmụ ekpere a ọkpụfụ ụbịam ajọka njọ gọsọ ọ na-abụghị ụbịam amaghị m ka nne mmadụ ga-eji gaa n'ime. Mana ndị mama nọ na vileji bụ a na-ekwu a na-asị ọ na-agarịghị nke agarịghị nke adị m shọ na ikekwe ọ bụrụ na ị nweghị a ga-enweneta bụgọsị ezinụlọ ọbụla na-enwe onye na-agarịghị. Ọ na-ada aga dibịa, ọ bụrụ na ọ na-aga chọọchị, ọ sịghị na nekwa ozi eziri ya taa. Ebe ahụ a na-ezi ha bụ bukọs na ha ikekwe ọ bụrụ na ị kpatabeghị ego na ọ dịbeghịrị na mma na ha na-aga etu ị ga-esi wụọ milonia, a na-ezizi ha ozi na-anapụ ha nke ha ji n'aka. Ya bụ na ndị bụ ndị kedu onye kụrụ egwu si mụ dị ibe si nọ ndị aghụghọ erika, ndị aghụghọ n'ụlọ ụkọchukwu erika. Mana ka anyị na-achịta ebe anyị na-aga na-achịta ebe anyị na-eme ha a sị ụkwụfụ ọchịcha ọbụla batara na obi ọkụkọ echeghị m na ọchịcha ahụ na ọ ga-ana free. Ndị a kịta enwere ka ọ ga-abụ emekata kịta asị na enwere onye akpọrọ si ya mgbe nawa na ikpe amaghị, ka ọ ghara ịbụ maka na iwu siri na onye ọbụla a na-ekpebeghị ikpe n'ikpe amaghị. Ndị a niile ewepụtara kịta na arụ wee gosi anyị n'ihu akụ. Enwere etu a ga-esi nọkọta kịta asị na ikpe amaghị onye. O nwere ife eme na Anambra steeti as no plead again nke mere wute akwa. So amụbụghị nke ndị a nwere ike onwe ihe onye a nwere asị no plead again nya na n'ikpe amaghị ya ma ọ bụ nya jechara obere nga. Mana nkebe eziokwu bụ na bifo eje nwude mmadụ bifo ndị udo ga-achị eje nwude mmadụ ha emego ntọ na dị na ọhọjọ sepụtasị na onye abụ onye arụ ha eje nwude ha emego inquiries. Mana sayensị o nwere mgbe na-abụ ruzie forces and powers from above bịazie onwe kenye kara ha nso onye ka ha ma onye ka ọ ga ha
akpọ ọga ha si onye dị etu a si kpọpụta ọgụ a bụ onye nkwuchite ọnụ ndị udogachi awụ m a bona fide onye Igbo onye Anambra steeti ntị m dị n'ana ife ọbụla na-adị n'ana ọnụ ịma ha na enwere ike onye iro ezie si na onye nke a ikekwa ọ bụ na enwe onye na-ezọrọ ihe ma ọ bụ ndị a na-enwe iro n'ihe niile a na-eme ebe na-eje asị na organized crime like ndị dibịa na ndị ụkọchukwu na ndị ha ma ekwu maka maybe two people may misunderstanding ha nwere ike lụọ ọjọbọ mana ekwu na this one before he step into it ha ma the implication of such thing so before he step into it enwego valid and strong evidence eje so na fana adiba fail on that one mana ọ bụrụ nke na ekiri iji mụgwọ na njekwa ọfa abịa gbaa ụgwọ nke a bụ ọjọbọ ka ha na-alụ ya enwere ka ebiri bụ baba nke ọ bụla wetara ekeri ya mana nke ọ bụla megide sigide eji ekpụta dibịa aka ya adịghị ọcha hapụ ya ndị na-agwa gị eji nwute onye ụkọchukwu a aka ya adịghị ọcha ana ya anya most of ndị ụkọchukwu akịta mmadụ 8 eji o nwere nke si na Orthodox Church. Reason is that Orthodox churches nwere bishops ọ bụ na Anglican enwe archdeacons nwegasị so many people in a report nye ha report to so they can query you or can transfer you mana ifuru ndị a na-abụ otenite ike oje chọọchị mụta ka esi akụ aka nke nwa ekwotu Bible oje Togo gbọta ọgwụ ndị Togo efe ya jụ daa oje Ghana bute nke na-eti n'anya ya gbuo n'anya ọgwa gị na panti ibia chọọchị tata bụ black ana phone nọmba gị kwụsị na aces ọ nọmba gị niile kwefuru ndị ahụ because nwere onye na-amụrịta ha they do what they want mana ọ bụrụ na ị na-eje dis Orthodox ọ ya esiri gị ike because na o nwere ka growth gị ya dị ndị nọ n'isi gasị bịa chekwu nọ ebe ka ike onye nke asị enebara gị anya so na like ihe Ugwumba kwuru dị topic kedu ka ya esi nwa fake prophets ọ dị very simple mana o nwere ihe bụ nchọ iti ọnụ ije Anambra State isi na ọbịa na Ọnịcha n'olu 1000 ije na Aba ibera one street ibera one street enwere 10 houses 9 bụ churches and ibera one building ru na enu bụ 2 story from 1 to up which are churches ọ dịkwu mana Agbani road ọ bụrụ na ị nọ n'Enugu ị na-aga Agbani road ịgafe n'Amawbia ị na-anya n'aka nne eto 2 story okay 2 story ahụ bụ church okay different churches different churches apụta park ju ihe na ya bụ na the thing na ọ na-akwụta ụgwọ ọkwụkwọ sorry my brothers ihe bụ na church kịta bụ na ndị ifuru bụ business ka na-eme ọbụzi ụka maka na ụkọ nekịta ka agwa gị repent and be born again ị mana most of ndị ụka kịta na kịta afụ na ha ji tribe ma ụmụazị na-eme yahoo ma ndị ritualists everybody bịa ha na-ebunye ike father ajụzi mkpụrụ obi gị none of them will ask you is born again ka ebe gụgasị a na-ekwu okwu nwu ihe na ịma ha na ndị mgbe arụ nọ mmenwe bụ mgbe ndị ọ na-abụ ịma ndị a na-emeghe yahoo ma ndị na-ebu ntụ na-apụ obodo oyibo nwere ndị dibịa na-agwọrọ ha ọgwụ emechaziri ọ bụrụ ndị ụkọchukwu na-ekpere ha ekpere exactly ndị a bụ ntụ ọ sịghị na ya somebody bụ ihe gwara m mgbe ahụ na nwere onye enwe mgbe ejidere ofu nwoke na-eme 419 jide ha wee fọmụọ prayer team onye a maara na ọ na-egwu ndị mmadụ chandum wee fọmụọ prayer team of ndị pastors ofu onye mma so ga tinye ya maka na mbọsọ ọbụla a gachara prayer and fasting na enwere ego a na-enye ha o wee tinye ya n'ebe ahụ ka o soro na ndị na-eme ekpere onye nọ na nga onye ejidegoro ejide nọ na nga no mere arụ a na-ekpere ekpere ka ọ pụtazikwe because ọ lọtara aka emechara tụọ ya nga ego egbadiwe ekpere gị ego ama m ofu pastọ o bishọp ọ nọ n'ụzọ ịba ka ghara ikpọ ya afọ ya mana afọ ya bidoro n'obi emekata ndị oriri ego ha na ndị o mere ihe na ihe na-eme expire awụchiko ya tụọ ya afọ ịsaa afọ ịsaa ha dị m ka ọ nọ n'afọ ise kịta ọ kafara afọ na ya bụ na enweghị ọ bụ ozi mgbe ọ na-abụrụ iburu moto na-aga efu stika edere klaji ndị polisi ezere iyiri kola kịta ofu ha ga-enegodo ya ha ga-ene ya ndị Nollywood nke a kọla ndị Nollywood ka ọ kọla ndị nke chọọchị eruteze na chọọchị enewezi anya Anglican ka ọ Pentecostal ka ọ bụ Catholic ebe enewezi ụmụ ihe mgbe ha jụrụ ofu ajụjụ ndị ịma na ndị eke chọọ ịnataghị ihe a ga efegharịa man of God pray for us ikekwa isi ya ha na
amago na ha na-abụghị asụsụ ndị ụkọchukwu isizie God bless you enene the quality of God bless you isiri ha ka amarụkọ nke a mụtara amụta maka ndị a mara etu ha ji eso ihe na ya bụ na ọ bụghịzi mgbe ọ na-abụrụ itinye klaji asị na onye a bụ ụkọchukwu n'ụlọ ịma na enwe mgbe ọ na-abụrụ pụta like this asị hapụ onye anọ ụkọchukwu inwe ike onye nwa nwaanyị usoro ya na-aga vigil usoro ya na-aga ihe mana kịta na ịwa ya wọtụwa imi ozugbo na ịbụ nwunye gị ma nwa gị ma nwunye gị ọ na-ata nwa na-ata nwunye without shame. Ngwa ihe anyị na-ekwu mmechi okwu nke mbụ ọkwụfụrụ ndị a ọkwụfụ aka Soludo ume for the next 4 years ọ ga-achịchakwa ga so ihe ọ ga-eme ọ ga-anọ na foundation n'ihe gbasara ịkpụ ndị ụka maka nke ndị dibịa ụfọdụ ji nwaanyị gbapụ mana ndị ụka ama hapụ nwu branch ha because ụfọdụ n'ime ha enwe onye nke zọgoro ọchịchị na local government ka House of Rep gọvanọ ka ọ zọrọ na Abia steeti so n'ihe ejidere ọzọ gọvanọ na under Accord party zọ senate kịta bụkwa minister of God o so na Soludo na ndị udo ga-achị Soludo ga-achịcha this 4 years second term ebe ọ ka nọ na bụ grand in fact orubedi DPC akwọbere bisi akwọ maka na ụka ministry corruption ka nkụ enwekwuru before ọ bazie ụmụ ihe Orthodox churches Anglican na Catholic enwere ike ndị bishọp asị ya hapụ ha ka jiri aka sanitize nke onwe ha mana nke a na ndị ọ na-agagoro ndị akwụrụ onwe ha ndị mens ndị na-ekpere ịmara onye isi ndị mens papa ndị mens aka oge kara ọnọdụ na-aga oge papa ndị mens ndị a niile na-ebere atụkpa na-asị nye ọhịa nke enye ụzọ nke ya bufe ejidecha ha niile in fact a ga-arụkwu more prison ebezika pịacha ọnọdụ ka anyị na-ado ka anyị na-apịacha ọnọdụ kọnọ ntị ihe m nwere na-ekwu ọzọ most of ndị dibia pastors the more na Pentecostal churches anyị na-akpa churches ka ewekwari ugwu mana sị ime obi eziokwu ife ha bụ Pentecostal shops supermarkets ịma nweta ha much in Orthodox churches. Yes, Orthodox churches ha agwagada na ọdụ hori ha na-eme nke ọzọ most of ha je condemn Orthodox churches the more na ebe ha nọ because first of all ha je condemn for so that na ha na-eme bazaar na ha na-eme nke ọzọ altar call ndị a na-eme ego ọ bụ na-elezi na bazaar ụfọdụ ha akwụ ya akwụ mana altar call maọbụ na-anya professor ya agwagada achọ mmadụ who can challenge God mmadụ 10 enye 1 million ndị Orthodox churches niile nwere ike ego ha nweta na bazaar niile tụọ adịghị elu nke ofu Pentecostal nwetara ma ọ bụrụ ndị nwere ndị gbanitere ana Pentecostal churches enwere ha dị accountable to ihe onye na-atụ egwu n'ihe dị maka ọ na-eme ọ dị registered bụ chọọchị ya na nwunye onye na nwa ya onye na mmụ ya na ọ bụ n'ọdụ nwaanyị so na arụ niile ha na-eme because somebody asked them mana Orthodox before ime arụ ahụ ma church committee ma ndị ya before ime na petition depụ gị so onye ka o ji wedi ọhụ na ha dị far better than ndị nke ọzọ not because na ha dị checked enwere checked authority na-esovice ha so ọ ya dị difficult ịbanwu di ya because o nwere nke ya bụ report ya achidike ma bishop eji nwa so n'chere atụtụrụ onye ahụ tụdaghị ifo ime obodo ya bụ olu na ọyafọ ego nri mana ndị nke ọzọ bụ ha nwa ji ntụjide aghụghọ ọgwụ ile dị na ma ebe o bidoro chọọchị o nwere ike abụghị ihe niile na wee bido imam believe ya so what I'm saying in essence is Egwumba kwuru ya Soludo kwunacha 4 years ọma nwee ike ichesi all this ya na-eme arrest every day maka na fa aka nkụ a na-emirikiti ka dị mụọ onye nne ha n'anya dị ka obere ọgwụ ya gwọtanwu na Togo ma na Ghana o ji gwọta ya ụfọdụ na ana Igbo anyị sef agwọta ya esi n'ebido ministry so nwanne gị ma na-eje ije ahụ ịma ife ị na-eje achọghịzina ịchọ ekpere ihe ekpe nwere onwe gị ekpere onwe gị ma ekpere nna gị kpere gị dị more effective than nke ndị akpere gị dị na ụmụ nwaanyị anyị finally ka nkenekwu ụnụ gefe ụkọchukwu ị na-akpa dadi ị na-agwọchip ya ị na-ezie mana ịfụ di gị ịkpọ ya Matthew bịa mpe Ifeanyị mana isi adịghị gị mma ha na ha fụrụ ndị dadi ahụ ebe ha nọ n'ụlọ ọnya ifu dadi ya ịhapụzi nwoke tiri gị nwoke kpụtara gị ị bụrụ mother of his children ị na-akparị ya ọ ya nyekwe nnukwu nsogbu
nke bụ eziokwu na ụmụ nwoke adị much affected na ihe ministry a because na ihe pụtara nwoke bụ na ụkọchukwu nwere sense o ji abịa ma ọ bụ ọbịa gaga wuo ihe nwoke na-edi ebu ikwuchi ihe a kwa afọ ego maka ikwuchi ihe a wee sị ya ga-eweta 10,000 naira o chekie ihe onye akwụtoro 10,000 naira ọsọ ka eji ebe ego ekenekwa m ọ dị mma anyị na-ajụ ịna mana e nwere ofu ihe na-atọ m ọchị eluteghị m eketa ọ na-atọ m ọchị ofu ihe na-elechara vidiyo ndị ahụ ọ na-asị na ọ dịkwa ka ụfọdụ n'ime ndị a na-akpọ ntu ebe a kpụbara ha nga kịta ka onye aga na-akpọ ntu maka ị mara ịkpọ ntu a na o ji erekwa ụfọdụ n'ime ha na-eme so eruzi ebe ahụ apụghị onye ya na ha kpọrọ ntu efe na nsogbu adịla mbọchị ọbụla a na-akpọ a ga-ekwukwa na ha na-abụ a ga-ekwe na ama nkwenụ na and ka ahụ eri adị eri onwe ha maka na ha da-akwụ ya maka na ọtọka ọhụụ nchi ọbụzọ ebe ihe na eji ya na-eme ihe na so etu ha nọ ebe ahụ bifo ha nata nke niile ha mere eme ga-agasị na ọ bụrụ ndị mere n'owu epetike ka ọ dị ka emesịa